Akwani neri na na gwa kwani si na chibia akwani si na chukwu ego anyị si na chukwu isi obi ọma na ọ ga-agwa gị iji ọnwa apa ya ọgwa gị ana m ekwu maka chi na-edu obi ọma na Angola odogwu bike na Dubai ike ọwọkọwọ ike ya si na chukwu obi ọma n'Imo steeti akụrụ na atalụ na Angola odogwu bike ọwọkọwọ ike gị si na chukwu ọgaranya ama ka esi eli ego o si na chukwu denule nwa Chimelezele jelo onye nwe egwu na mazi abịakwa n'iji staịlụ ọzọ bịanụ anyị bụlụ ịgba na n'Imo steeti ka ekele odogwu jelu Angola bụlụ ike wee nata Dubai obiọma odogwu ụmụaka esiela ego anyị nọ n'obi gị odogwu si n'ọlụ eje mba nwanne m ka alụ ọlụ aga m akọrọ n'akụkọ odogwu Maazị Michael akatili nkwa n'ijele onye nwe egwu abịakwa ọzọ ka mbụlụ ịgba na n'Imo steeti ọlụ precisely ka njeke na obele nwa Chimeleze na Angola odogwu ejego obodo dị iche iche ebe ọ na-achụ akụ nke ụwa odogwu mesialụ si Imo steeti na Lagos jebili wee megide na Lagos na ọ gbalọrọ ya odogwu wee si Lagos wee na obodo a na-akpọ Mozambique ebe ọ na-achụ ego odogwu wee walịsịa na Mozambique si Mozambique na South Africa wee walịsịa n'ime South Africa odogwu wee fechaa n'isi kwa mba na mma kwali ọnọdụ na ije South abụrụ maka nwere ịgba ije egwu amala ije ana m abịakwa ije na mazi ji egwu abịa onye Chimeleze ga-abụlili eze nne n'ụwa ife nna gwa gị bụ ife mele eme nye aka nnekwu n'ụwa nwanne m agbaka m mbọ n'elu ụwa nwanne m ọkwasị ego nnie akụ si na chi bịa akụbiọma si na chukwu chi na-edu nwa apa akụnụ si na chi bịa si na n'ọnụ ịgbamọ eyi ya ịgba aka ji bịa abịakwa ọzọ odogwu wee warịsịa na South Africa ma o butere ike o bula akpa ya aba Angola ka o jee chụba ego nụ odogwu abata n'ime Angola wee warịba n'ime Angola onye jela ọfụ n'obodo nwanne m n'obodo ahụ na-agbakasị anya na anụ nwere obi mesịa n'elu ụwa n'oge ebute ike n'ụwa akụ si na Chukwu agbaka m mbọ n'ọba ego nni onye ga-abụ eze ene n'ụwa emesiala ịnọ ga-emesịa abụla eze obiọma mesalụ bụla eze nye aka nna gwa gị akwa Chukwu mesegozie ya n'ime Angola odogwu wee pala ike ọwakọwọ ike ji emeli ndị ilo akụ obiọma na o si na chi akụ ya si na chi wee bịa
Ye mu si n'ọnụ na nwere ife mma kọlụ gị ị na n'ọnụ. Onye anyị na-ekwu maka tata ịbata n'ime Angola, mana ọ bụrụ na ịgụba ị ga-agụnye nke ka nji ma nna ọ bụrụ onye bụ ụzọ gbapụ ọsọ n'elu maka na onye chi ga-emele ebele ka ọ ga-emele ebele. Ofu ife chọrọ ịgwa ụmụ ụwa ihe ọ bụla ị na-agabiga n'ụwa tata, tụkwasị obi gị na Chukwu maka akụ si na chi. Enwere ndị na-agba mbọ mana agbaka m mbọ abụrụ ya bụ n'ịbụ ọgaranya, maka na ọ bụ n'oke ịgba mbọ ndị wibaro a ga-ebutechi ike. Ọ bụ n'oke isi ọnwụ ndị na-akwa trọk ga-ebutechi ike. Mana gị na chi gị dị na mma, ife ị na-eme na-agala gị wele wele. Egwu ịgba asị nye m ịgbara ntị amala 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 sawa egwu egwu. Odogwu wee mesịa si Angola wee bịakwa na Dubai ebe o mekwere ihe ife a na-afọnye n'ụwa. Osi Dubai ọ na Angola, osi Angola wee batakwa Dubai ka ọ na-eme na galụ ya both Dubai Angola. Obiọma na ya dịlị jele akụ na taro na ịgadị eziokwu akụkọ si na chi ọgaranya maka esi eli ego n'alụ na n'ụlọ. Tata nna gwa gị ihe ọ na-akụchi bụ 40 feet from Dubai to Angola. Ụmụaka odogwu nwere na Angola sọrọ oyi, ndị ọ na-azụ na nri, ụmụaka na-agbalị ya mbọ, kọstọmas o nwere ada agụta fọnụ maka na odogwu ji kwụba aka ọtọ were eje. Ife ọ bụla ị na-eme n'ụwa kwụba aka gị ọtọ. Na-egbu ijele egwu anyị. Enu nwa Chimeleze na Dubai, Obiọma na Angola. Obiọma odogwu na Angola, ome ọgọdalụ ọgaranya ọma ka esi eli ego ike ọwọ gị odogwu daalụ. Ijo Maazị Michael na ọ ga-akwa gị n'aka ogosi na chi. Ijo Chinedu Apai ọ ga-akọkwa n'aka ogosi na chi. Jele onye nwegwo na Obiọma ife nji fụ gị n'anya n'ịbụ ezigbo mmadụ maka na nwere ife ndị ọcha na-ekwu n'ọnụ bekee, asị gị show me your friend and I will tell you who you are. maka na onye na-eme ọfụma ị na-ekwe ya n'akụkụ ya, ị ga-afụkwa nwanne ya na-eme ọfụma. Ịbịa n'olu mba ka nke n'odogwu bike na Dubai. Ana m ekwu maka nwa Chimeleze, obele nwa chi gọziri agọzi, Chinedu Modife, nwa si ụmụnze eje ịnụ nwa Chinedu nwa Chimeleze, odogwu nwere obi salisali, ọgaranya maka esi eli ego, obi gị dị salisali. Obodo na Dubai, Chinedu Modife dalụ ezigbo ọkwa ka Obiọma jele kene. Onye anyị na-ekwu bụ onye nwere obi eji eme nwanne n'ụwa. O nwere ike ịfụ ebe ị na-ebe akwa n'ụwa ka ọ gafelu gị n'akụkụ, ọ ga-abịakwute gị sị gị nwanne kedu ife na-eme gị. Ọ bụla ego bụ nsogbu gị, otu ihe aka na-akpọ onye ego Chinedu na-ekpe udo, nwa Chimeleze n'ụmụnze na
daalụ onye anyị na-ekwu maka ya bụ Mr. Chukwunedum Odife odogwu si Eziagụ Village Mba na Anambra steeti n'Umunze Olungwa mana tupu m aga n'iru ka mkpụrụ ụzọ jekene onye melụ odogwu ji wee pụta Dubai. Ana m ekwu maka Mr. Philip Ọnụchukwu aka Apai maka na ezigbo mmadụ ka a na-ekwu maka ife ọ na-eme. Ọ bụ Apai kpọrọ Chinedu kpọta Dubai si Edu nwa m ya soro ibe gị gbaa mbọ. Chinedu bịa Dubai gbakwanụ mbọ wee gbaa olu ebuli ike odogwu na ị ga-adịlị m. Edu nwa nwa ji eje mba na Dubai daalụ. Edu nwa Apai aka na-eme body pass ga-adị odogwu ụmụaka si eli ego ogogo bụ ihe dị ọcha odogwu si ụmụnze eje mba odogwu butere ike na Dubai ịtala afụfụ na Dubai nwanne tupu wee mezie wee gọzie gị. Edu na ya dịrị gị na mma. Chinedu n'ịga dị ka echi maka na echi na ọda agwụ agwụ echi na ọda agwụ agwụ ịga dị egwu amala sawa egwu Edu si mbụlụ ịgba ka nna na-agụ atezi n'ibite ka nje keneli ya odogwu kele odogwu a na-ekwu maka ya High Chief Ichie Akụnne Mr. Sunday aka Ikputu na-agba eke ochie ụnụ ụka daalụ onye ka a na-ekwu maka ya aka na-eme mgba mmiri importer and exporter. Edu nwa Apai si m kene gị na gị na-efu nwanne na ifeọma email ya na Dubai nọ mechefu echefu n'ụwa. Ikputu na-agba eke na ị ga-adị Edu kenelu gị na Ikputu na-agba eke n'oge ọgbọfọ ọgụ na-agba ọgaranya ọma ka esi eli ego. Edu na-ekene gị obiọma si kene gị ị ga-adịrị m Ikputu na-agba eke ị ga-adị Ikputu na-agba eke naanị Ikputu na-agba eke ị ga-adị ka mbụlụ ịgba na Angola na njekene nnọọ ya odogwu nnọọ ya obiọma mmasị m kenele ya nne ya bidoro ije ọlụ a na Angola maka na odogwu ụmụ ibe ya bachago dị mma na odogwu n'Imo steeti zalụ bachago dị mma n'Imo steeti obiọma kenele gị odogwu n'ihe adịla obiọma ọgaranya ọma ka esi eli ego enu Didi nwa ọbụla onye Desmond odogwu na Angola ojidola ma ọgọ na-alụ Desmond na Angola na-alụ ojidola ma ọgọ ga-adịkwa odogwu si m kene gị na-alụ na-alụ onye ka anyị na-eje n'obi eje n'obi odogwu olu nke Siza nye Siza maka na arụ ya chọrọ so Siza na ị ga-adịle m enu Siza ma nna nọ m odogwu si ana m eje mba daalụ Siza ma ndalụ odogwu ma ka esi ele ego daalụ Siza na nọ m jele onye nwe egwu na-ekene gị Siza na ị
n'igadi asị m Siza n'igadi Siza n'igadi odogwu na anam n'igadịla anyị Siza odogwu nwa gaba n'iru ị ga-adị ka echi maka na echi ada agwa agwụ Siza anyị ka nọkwa na ndị ọya odogwu ka nje kene papa to odogwu na Nambo papa obiọma na Angola kenele gị ị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ ebulu m ịgba ka nje kene Sunny E odogwu butere ike n'Enugu steeti Sunny na ị ga-adị kenele m Chukwuka odogwu butere ike na Nambo Chukwuka na ị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ jembe enwe ile daalụ Chukwuka gaba n'iru ka mbụli gbaje kene Martins ezigbo mmadụ na Nambo Martins daalụ obiọma butere ike n'Imo steeti na-ekeneghị ezigbo ọkụghị ihe maka onye ka Chukwu nwaka eze odogwu na Nambo ndị Anam na-eme ọfụma odogwu na ndị Anam dị na mma asị gị gaba n'iru nwaka eze enu Chuksu ezigbote onye Anam na ị ga-adị Chuksu na obiọma na Angola na-ekene gị anyị bụ Igbo aba na obi gị si na ị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ enu O James Oziọma nwa odogwu n'Imo steeti daalụ nwanne gị kenele gị O James odogwu ije amala ekwue ka mkpụrụ ịgba ka njekene Ejaike odogwu si Enugu steeti jekwe na Angola bụrụ ike Ejaike na ị ga-adịla anyị ka mkpụrụkwa ịgbala na Enugu steeti ka njekene Onowu na Angola Onowu na ị ga-adị kebe eziokwu bụ na ndị ọya odogwu erika maka na nkọbi ife anyị fụrụ n'ụzọ anyị amalue ọ bụ na echeta gị biko na gị anyị na egwu ka na-abịa oge ọzọ na anyị ga-afụkwanụ oge ọzọ na anyị ga-afụ nwanne m na mmadụ erika ndụ a ga-akpọ neghalụ nne odogwu ma ọtụtụ mmadụ n'elu ụwa maka na ndị ọya ọgaranya erika n'elu ụwa bikonu nagide anyị odogwu kpatara ike na Angola obiọma n'ihe adịla anyị idu nwa afọ anyị na ị ga-adịkwa anyị nakwa na mmesa na anyị ga-abịa ọzọ jele na-etisi egwu ike Maxi na alụsi egwu ike egwu anyị bụ ojembe enwilo n'ụwa mana egwu anyị na Osinachi akwa anyị na-eri isi na Chukwu ego obiọma si na Chukwu ego Chinedu si na Chukwu ikuku na ọgba eke nwanne m ego gị si na Chukwu akụkụ si na Chukwu ọlụ